Ndo ba anyị ndị emelu ndị eme o. Hey, ulu abokwala. Ada akụ ada mma, ada akụ ada mma, ada. Aka nlolo okwu ahụ. Enwere nwoke onye Igbo, ịlụta ji onye Igbo. Nwoke nwere okwu ala Igbo. Nwoke ala apagharị ejighị ịchịgharị nwoke amata. Ndị Igbo anyị abụghị ndị ala achịgharị mana ha ọ la-awụje lụọ nwaanyị ọkwa onye Igbo ka ịlụta nwaanyị a ha ashịwụ la nne wụla ata amụnsu nne mụrụ nwata nwoke esoro chi ya eziokwu la nwere ile ata amụnsu ụfọdụkwalụ ọ bụrụ nwata nwoke egero oge nwajibe oge ajọ ụka ashịla nne ma ọ nna ịlata la nne ile ata ya amụnsu ọ bịa fọsụọ ụlọ ma ụmụ ma onwe ma nwunye fọsụọ hashi ha la nne la nna ịla ata amụnsu ma ụlọ ajọshi nne atagbughị onwe mgbe ọ lọla ahụ nne nwa mmecho ọ tagbughị onwe ọ wụchi ka nwa ahụ lụrụ nwaanyị ka ọ ataba. Hey, o nwere okwu agwa ndị Igbo na-akpa ha na-akpa agwa ihe eji mara ndị Igbo ala alamila ama ha ndị Igbo asụ ndị ala ha asọpụrụ nna ha la nne ha mana o nwere ezinụlọ ya aga ha nwoke nchofutere ezinụlọ ala echi nne la nna ihe o werula evu agwụ ole echighị ihe ọla eme ka nwunye la akparị nne la nne ọgbakwa nkịcha ala atụgharị ọ bụrụ na iburu nwoke ala atụgharị ndị eji gwawa okwu ichejie ndị ụlọ gwawa okwu ichejie inweghị okwu aka nke ihe agwa ụmụ nwanyị ndị Igbo nji ala bụ na ụmụ nwoke ndị Igbo na-agbanwoji agbanwe. Biko tụsara m ndo vidio la iweteghala vidio m mee ka ọ baa aka ọjọọ gosi ndị mmadụ ka people hụ vidio m a ka ha chi la ihe a na-eme n'ala Igbo adịghị mma. Esemokwu mmechila ezinụlọ apụta diọkpara pụta ọchịla atagbughị o so wepụta ọchịla atagbughị ọgwụ ebido n'ezinụlọ eziokwu ọ bụrụla mata ya asọchịla ndị ụka ọwụwa ụka niile ajọ ụka ọwụkwa ajọ ụka na ajọ jibe ndị mmadụ mmege welata aka dị gengengem ịwụrụ mmadụ na-echo temptation gara abịakwute agwara m ego agwa gaa na English video m onwe ihe ga-eme na onweghị mgbe ya ataba ahụhụ ehukwa nnọọ ụwa dọchara ụsam ekwensu ọlọkọ ole ọrụ ekwensu ụwụ ịbalansị ya ọdụọwe ọwụla ịmụchara nwa ọdụburu ego ọwụrụla ịmụrụ nwa nwee ego ọla adụburu health o nwerịrị ka o shi emebe ma ole eme ogolo ụmụnne wale eso okwu onye nwerịrị ihe mmemme o nwere ike ha aghọta ha ihe aghọta ha ghọta la mgbe nwanne m ma esesawa okwu la ọ ghọta ha ghọta la mgbe ihe ewesa nwanne m iwele nwere ikele ịghọta ha agwa ndị Igbo la ala maka oke iwe ndị Igbo mma ewe and ha wee iwe a ha take a decision ọbịa ha lọchi ụmụnne na ụmụ ha emekọtalaji ụmụ nwoke ndị Igbo ha na-eseji okwu sese ezinụlọ okwu nwoke kwesịrị ijikọta ebu ezinụlọ la ya sazi ezinụlọ ihe ọwa agwa ndị Igbo ada akụ ada mma ada